ekenekwa m unu na anyị abịakwa n'ọzọ ka anyị si abịa maka na okwu dị na fele mbụ ụwa kịta na-akọwasị na n'ọkwanụ by open challenge maka na onwego nwoke pụta na sị na ka eme open challenge maka na noise ndị dibịa na-eme n'efele mbụ ụwa karịa o wee sị na ka ọ pụta wee tinye bụ okwu ọnụ maka na ndị mmadụ na-ekwu okwu ahụ na-asị na ọgwụ ada emerili according to him ọ sị na ndị mmadụ na-akastigate ọgwụ na ọgwụ ada adị mma wee sị ka ọ bịa mee open challenge to Akwa Okuko ha ma alụsi ego ha ndị ọbụla na-emeghị iji akpalili tradition anybody bụ onye dibịa nọ n'efele mbụ ọsọ ibupụta ka eme open challenge finally ka ndị mmadụ kwetekwa na ọgwụ na-eme ile wee na-asị biko n'isi nwa mbụkwa the person si na ọ enyere ndị mmadụ na emele ndị mmadụ ọgwụ free mana mgbe ebidozi bịa meet iwe na inbox ya na ha afa akwa na ọgwụ nwa na post kịta ha afa ka enye ya ndị mmadụ free nwoke ebewe si na ọgwụ bụzi 100,000 mana nke ahụ bụrụ okwu abịa nachọ m kwu nnene ebe o mepere ọ na-asị na ọ na-atụ onye ọbụla dị hụ dibịa niile nọ n'efere mbụ ụwa challenge wee na-asị nna onye ọbụla pụtaba ka emenya bụ ihe once and for all ka ndị mmadụ akpọlezi na ndị dibịa biko enye na nwanne anyị nwoke anụnwa anya kwunu fo ihe okwu na vidiyo ya anụnwa anyị na-anachi ya taa azụ o nwere ndị abụ onye abụpụta ọsị na ọgwụ na-emerile me am tired of it mmadụ pụta na Facebook ọsị na ọgwụ na-emerile achọrọ m ka eme open challenge. That very open challenge is for all DPS nọ n'Igbo land. Any DP ọbụla nọ n'Igbo land si na ya nwere ọgwụ must participate in this very challenge. Ebe ya eme this very challenge achọrọ m ka eme ya na open field. Onye nchọ ka ọ dị in charge of this very challenge agwụla m ya nwee emebe this very video bujie kwa ka okwu anyị ọnụ because onye nwa bụ ibe ọ bụrụ anytime ọbụla ọ pụta ndị dibịa ka ọ kpụ n'ọnụ. Though I don't blame him, I believe maybe he has not seen anything like ọgwụ illness before. Oya na o ji eme that type of video. Even chọrọ ka emeje kwa ka okwu anyị ọnụ achọrọ m ka ị organize an open challenge ebe ndị dibịa niile ya apụta akụ ọgwụ ọ bụrụ mmadụ dị ọsọ nwunye ya nwere ọgwụ na-eme nke nwa ọgwụ na-eme nke ma na-abụrụ ya na achọrọ m ka afụ evidence maka na afụ n'anya ekweta ọmụbe berike kwuru ya nna m bụ onye tinyere mmadụ ọkụ ọkpa n'afọ ọkụ akpa ahụ na-ebe akwa n'afọ onye ahụ mgbe ibe bụ ọgwụ na-eme ile ọ bụrụ na ọgwụ eji akọ nsị ọ bụrụ na ọgwụ abụ eji egbu mmadụ ọgwụ a na-akọ nsị ọ bụrụ na ọ na-enye ego ọ ya bido mma na-alụ enwere ife ya eme ka nyala elu ya mana ọ na-enyere ego anyị lakọta bụ ọgwụ mkwuru ya ife nchọ ka eme this time around jee paka okwu anyị ọnụ mme nweta 50,000 ịgbapụta akaụntụ nọmba ga donate 50,000 for the challenge. Let the challenge be done in an open field. Dibịa ọbụla si na ọ nwere ọgwụ ya pụta for that challenge. The person jụ na ọ ya pụtara for that challenge bụ na dibịa ọbụla pụtagolo on Facebook gosi na ọ nwere ọgwụ anyị jee na shrine onye abụ jee suo the shrine ọgwụ ọ bụrụ ibe nkwu ọmụ gwuru ya egwu a na-atụla agba okpuru ụzọ ọ bụrụ ka o ji adị ihe nji nwe egwu okwu nwa n'ụbọchị taa anytime ọbụla m make post o nwere some idiots na-abụ onye abụpụta sị na ọgwụ a na-emeri iwu pụtara my comment section say there's nothing like ọgwụ. You guys are scammers, scamming Igbo youth. Actually, I prove that very thing. I know very well there are some people that are scamming Igbo youth in the name of Ogu. They don't have any Ogu. I know. It's real. Many of those DBS that are coming online, many of them don't have any Ogu. I've seen it. Abo Ogu miyanava confirm. Oya no na bunku so di abo anava. Na what even me Ogu. Obluko jade. This time around, actually, I prove that very thing. On that very challenge, actually, I can live coverage. Obula MSC video post. I am on live. Everything should be held live. Chepa ko kwa nyo me wote 50,000. Make arrangement on doors ka an wote ku egu. Iwe weekend we menwo the program. Ogazi ofuma. That very day make your chon here arrange ambulance. Maka na mam na nda ya kotu rile nne. Ogu ka ya akọ that very day. Ozo monti abaga na achọm kiti aka na this very challenge. Ndị ọzọ niile bụ ndị si na ọgwụ na-emeri ile achọrọ m ka pati aka na this very challenge na mmukwuli ya ebedika ekwu omibe mma ekwu ji agba ya n'ava na onwere ibe anyị na-eme ọgwụ bụ ọgwụ ọmụ nwere alụsị a na-akpọ ọgwụ mmadụ esi na ngọ na enwere ibe anyị na-eme ọ bụrụ na onwere ibe anyị na-eme ya ma ji na-afụ n'anyị anyị anakpugo kemgbe onwewo ndị dibịa ndị si na ava na-akọ ọgwụ apụta nwere ọgwụ bedebe na my gate arịta agwọ m those people ha kwụsị gị medibia ọ bụrụ ka o ji adị ọmụkwuli ya ji agba ya n'ava ọ na-abụ ọbụ na olu oke ojii elu achọghị onye menwuru ibe ụfọdụ ya agwa ụlọ dibia old age dibia na onye ahụ bido amala ife niile n'anya ka ngwa do forget that stupid people do grow old. I'm not saying that every old dibia is not active mana enwe too many dibia ndị ọ bụ na alụsịfa ji eme dibia nawo nwe ndị ya bụ onye abụpụta na Facebook ọsị wee follow those DBS that have money
they are the people that have power. I set up a challenge, and we're challenging settle up. Go back to my previous post, the one I made early this week. None of them have ever accepted that challenge. Each and all go Brunonia will go and never have Nanya can go. You will say, Apale Kudodi, Apalesia Conancy. Set up Unka of Noble Benjamin Cabia. Manananya, Intina knew that the name. None of Bobona Socatelens and you look at the listening of Gazabu. Upon Davun Gorian neck and when many of them, DBS in Avun Gorian. Many of them now, Alusivani, you made it be a mass web Alusia City. I can even saw the other easy. And while losing whether I be moon where I born or born and trade Alusia where walk. Masola Lucia Vonso for complete or Izu Igbo. Over all these 7 days Izu. No, this Izu and well in Igbo, which is 4 days. Izu and well Igbo. Masola Lucia Vonso for complete Izu Nato. Tupu when well Alusia where long legacy. Why even know? Which are the babies? No, but I just leak it. Just leak and I can all work. Makando, they can dive in about my comment section and I say, all the days are scam, there's nothing like Ogu. Mbosima Ogu, Molonia, so within that Zion you want to go, you think Zion will save you. More one name look with the soca. Mukando Conan Nagogu, how many DBS in there, how many pastors in there, Bosi Kotem. Name Machologu, then when I have my name Machologu, Manopuni could be taboo na have Mugulia. It's in a guana to low my picture. Obon is an able blogger, or maybe you are somebody. Neguana to low no when they marry. Will my picture, Tiana your timeline, okay? Comment your nonsense. Take my picture, my video, and talk nonsense with it. Can go see when you get. Upon a Dolomutia Wunda Bukimala Noble Moa with Pelican, met you that we are Larolanias. Ya la rola nyase mma ya se even ni na me business ni no bu ni na mi je nwele egu je ni mma ya se everything yo ban mo ko nyi na go mo ko nyi bo bedika obona na ba put na Facebook mada na amala obo ya data is cheap. Protecting yourself might not be cheap. Mukulia jabo ya na ba no nwele vai na ilikuwa mnaka no na afucha nya bu video ngwana asebi ke ebe obunyo na cha video anyị do dele nwoke do dele nwa biko kisi na nekwa video anyị ana asege biko ina na chakwa inyela ya kana subscribe kwa na this channel na ila kana abu notification na ge kisola na enwete notification bobo na I post video fu na felembo one na nke kacha mkpa we bulu omonem no monnam ina cha video ai e drop a comment gị na comment section gbasala anyị na bozi o nwekwa n'ike we na gavara am not go for the bedroom na olu kali ihe nwoke ji n'aka dị too much ngwese biko onye ọbụla unu na-enwela anyị ndidi nwayọ nwayọ maka na anyị na-abịakwa mgbe ọzọ.